Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu, ekene m onye nta. Igbo bụ Igbo mma mmanụ. Asịrị m na Sabonachi n'ụbọchị tata. Ama m na onye ọbụla pụtachara na ebe ọbụla ịnọ na mpaghara ụwa dị iche iche. Ana m ekene unu n'ụbọchị tata n'ala Igbo. Ụbọchị tata bụ Orie. Anyị na-asị ka Chukwu okike abịa maka ekele n'igwe na ka ọ gọzie unu, mekwanụ ka Orie litere unu ife ọma, litere unu ọganiru, litere unu ịdị mma, litere unu ịdị n'otu, n'ikpeazụ ka o litere unu Obinwanne. Ọ kakwa bụ nwa bụ Maazị Ugwu Okechukwu, Obinwanne ndị Igbo. Ana m ewetara unu ozi ọma nke Chineke n'obi Obinwanne ndị Igbo. Abịakwana m n'ụbọchị tata ka anyị tụnye uche maka nzitekwara unu ozi ife na-eme n'ala Igbo na ife na-eme ebe ndị Igbo dị iche iche nọ na mpaghara ụwa dị iche iche. Ọ ga-amasị m na ọ bụrụ na ị bụ nwafọ Igbo na-ekiri m ma na-ege m ntị n'ọnụ, ka ịwụcha ntị gị awụcha ma gere ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị tata. Ụmụ Igbo ndị ọma na-ege m ntị, ọ gbajugokwanụ ndọrọ n'ala Igbo. Ka anyị meenụ ngwa ngwa bifo anyị emeghara ọdachi. Ozi ọma nke anyị na-ebu abịa ebe a bụ ka onye ọbụla na-etetebeghị n'ụra ka o tete n'ụra ma na nsogbu adịgo n'ala Igbo. Nnukwute ihe nsogbu dị n'ala Igbo. Anụ nsogbu adị n'ala Igbo ka anyị na-abịa akpọtụrụ unu, na-ewetara unu ya dịka ozi. Ana onye ọbụla ewetara ya bụ ozi ma onye ọbụla nụrụ ya bụ ozi, biko ka o tinye ya n'uchu, tinye ya n'ọrụ, maka na oge adịrọzi, agwọ nọ n'akịrịka n'ala Igbo. Anyị nwere steshọn na-eburu anyị ife na-eme n'ala Igbo. Anyị nwekwa ndị na-akọwa ihe na-eme n'ala Igbo, ndị kwesịrị na-akọwa ihe na-eme n'ala Igbo anyị. Ha ncha niile gbakọtara anyị azụ. Anyị agaghị na-anọ na mmiri nchaba anyị anya. So ana m ayọ unu na-agbasara anyị ozi a ka ọ na-ejete ebe tere aka, ka ụmụnne anyị wee na-ama ife na-eme n'ụlọ, ana ife na-emekwa n'ebe ndị Igbo ndị be anyị bi n'ebe dị iche iche. Ana m ekene unu ọzọ n'ụbọchị tata wee na-asị ka Chukwu okike abịa maka ekele n'igwe na ala nke anyị na-akpọkwu na ekene Orie na Afọ na Nkwọ, ka ọ gọzie unu, gọzie ife ọbụla nke unu na-eme bụ ezigbo ife n'obodo ọbụla ị nọ n'ime ya. Na-asịkwa ka onye unu ikikere na nghọta nke unu ga-eji ghọta ife na-eme n'ala nna unu bụ ala Igbo. Ana m asịkwa ka o mekwa ka unu nwee obi nwanne, maka na onye nwere obi nwanne agaghị ekwe ka ihe na-eme ihe ike mee nwanne ya. Ọ fụkwa n'ebe ihe ike ga-eme nwanne ya, ọ mara ife ọ ga-eme ya mee ngwa ngwa, dịka anyị si wee mara ife anyị ga-eme ala Igbo ka ọ dị mma. Ya mere anyị chere nne ji wee nọ na IPOB. Ndị kwetere n'ala Igbo ga-anọ na IPOB. Ndị kwetere na Biafra ga-abịa bụ ndị nke chọrọ ka ala Igbo dị mma. So anyị na-ekene onye ukwu, na-ekene onye nta, na-ekene ndị a niile, na-ekene Maazị Nnamdi Kanu, na-ekenekwa ndị ọzọ niile na-agba mbọ ka ala Igbo dị mma n'ụzọ pụrụ iche. Uwe na-asị unu ya mara unu mma. Nna anyị bụ Igbo gozie unu. Ọ sịrị anyị gbaa mbọ ka ala anyị dị mma. Nke anyị bụ nke anyị. Akụ ruo ụlọ amara onye kpara ya. A na-ebido n'ụlọ wee dịrị mma wee pụba ilo. Ekene m unu ọzọ. Ana m asị na ka m bịara abịa ka m jee ka m pụta.
ya ndị Igbo mama m ekenekwa m n'ọzọ anyị abatakwara m na-agba Igbo a sị m ebe ọbụla ị nọ wee na-ekiri m na-ebu nwafọ Igbo ana m asị gị tụgharịa uche gị ghọta na ife anyị na-egosi gị na ana ihe anyị na-ekwu n'ụbọchị taa ọ bụkwa na ihe ga-adịrị mụ na gị na-abụ mma ọ bụ ife ga-eme ka mụ na gị na-abụ bụrụ ndị ga-ebi ndụ ka ụmụ Chineke bụrụ ndị ga-ebi ndụ ka mmadụ maka unu n'anya na ife na-eme n'ala Igbo anyị nche niile gbacha nkịtị ọ dịghị ka mmadụ ga-afọ ọ bụkwa onye ukwu onye nta ka ọ ga-emetọ ọ ga-ebiakwa mee omenye nta onye ukwu ka ọ ga-ejekwurukwa echi so ana m asị na ihe ọbụla na-eme ụmụnne anyị bụkwa na ọkwa n'aka ka ọ na-akụrụ anyị n'ụzọ so ana m ayọ unu nwa bụ ndị Igbo ndị ọma na-ege m ntị biko nụ na ihe na-eme n'ala Igbo ihe na-agba anyị anya mmiri na-eme n'ala Igbo ihe na-eme na anyị nwa na onwe ya da-amụzi mmiri atọmiko na-eme n'ala Igbo ala Igbo bụzi ebe ndị Hausa Fulani ji wee na-akwara ngwa ọrụ Hausa Fulani ewerugo ala Igbo merezi ebe obibi merezi ebe ha gisa chụọ efi ebe ha na-egbu ụmụnne anyị ọtụtụ ndị na Ebonyi steeti n'oge gara aga gbuo ezinụlọ hapụ chọkwa ka egbuo ụmụaka na-abụ bifo ndị yut abịa rescue ụmụaka ihe a na-agwa gị bụ famili ọnụnọkọ ụmụaka kịta na ahụ erubekwa 10 years ọkwụ maazị n'ochebe 3-4 years ihuge mana kịta enwerezi nna ajụ ọ bụ udu ndị a ka anyị ga-ebi ọ bụrụ na udu ndị a ọ bụrụ na ọ bụ udu ndị a ka ị chọrọ ka anyị bibe ana m asị ka ọ bụrụ na ezinụlọ gị ka ọ ga na-adị na ọ bụrụ na ezinụlọ anyị achọrọ ibi ihe vidio m ga-egosi unu kịta na bụ vidio ihe mere na-eme na Ebonyi steeti We don't want this thing you're doing. We don't want this thing. We want this matter. Do we fight? Are we fighting? No time to wait to let them go. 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 Igbo ekenekwa m n'ọzọ unu afụgonu ka o si wee kpọtụ ọkwụ na afụ gị so ndị Ebonyi steeti anyị na-ekene unu Ebonyi youth anyị na-ekene unu ebe ọ gbara ukwuu Obinwannem ndị Igbo na-ekene unu ebe ọ gbara ukwuu wee na-asị unu jisie n'ike na-ayọkwa ndị obodo ndị ọzọ ebe ọ bụla like ndị Nsụka na ndị Anambra ma ebe niile ndị Fulani na-abata biko unu ka anyị cha niile were ofu obi ọ na-eme n'Enugu ma ndị Ebonyi ma na-eje n'Enugu ka achụpụ ndị a ọ na-eme n'Ebonyi jee ka anyị che nne nnọkọ ọnụ ọnya bụ ihe ejikwa na-eme IPOB ka ọ bịakọ ọkwanye ka anyị ji asị unu niile join IPOB maka na anyị join isi IPOB anyị ga-amaka ya esinye ndị ọzọ anyị adị n'otu onweghị n'ihe mere ozugbo anyị abịa n'igwe mee ife mana kịta na ọ bụ na ya nọ ọ nwere ebe anyị nọkọ ọnụ dịka ụmụnne ụdị ihe mere kịta ama mme maka na ya bụ ihe bidoro ndị yutu ndị polisi na-atụkwu ma ojii ijekwu ndị agha ndị yutu ndị ụfọdụ na-atụkwu ụjọ bifo wee kpọọ ndị odogwu ndị IPOB nọ n'Ebonyi
ifugo ha apụta because so IPOB ada atụ anybody ụjọ ọghọtago ihe ọbụla ha chọrọ ime ha ya emerue n'isi so ndị yutu ma ndị ihe niile ha nche niile pụta ozugbo wee nye ndị ọzọ wee gwazi ha si ya unu na-anachi ya ebe unu si wee bịa so anyị na-ekene ndị Ebonyi yutu wee na-asị jisie n'ike ka unu si wee mee na nke a dị anyị mma obi dị anyị mma ka nchịarụ na obere ọchị so ọ dị anyị mma biko unu maka na ọ bụkwa na unu na-eme otu obi na-eshi anyị ike mgbasa anyị na-agbasanye agba ozu ubi anyị nwere ike imenwu kịta mgbe oge na-adịrị anya anyị nche niile ga-agbarata jiri aka anyị wee nnọkọsị ọnụ wee nyekọwa mmiri ọnụ ka ọ gbaa ofu maka na ọ nche niile batachakwa ụlọ kịta na ihe a na-eme kịta mụọ nwere ike meme nwunye mana otu unu si wee sị m na-eme ya na-ezisa ozi ka m ga na-ezisa ya oge na-adịrị anya anyị ncha niile ga-abịakwa n'ala Igbo wee nwere aṅụrị maka ọ hala anyị ka ọ bụ onwere anyị na ya na-asị ya azụ mana onwere anyị na ya jeka izi ya azụ mana kịta ndị anyị na ndị Hausa azọ bịa mana ha mazọnata ya ha mazọkarị ya anyị ga-emekwana ka anyị ji wee bụrụ mmadụ ọ bụrụ ya otu a ka ọ dị so ana m ekene ndị Ebonyi youth na ọrụ ọma nke ha rụrụ iji wee sị ndị Hausa Fulani batara n'ala nna ha na chi azụ ndị egwona ụmụ Chineke oke abịama ejikwa m ohere a wee na-asị ụmụ Igbo ọ bụ ihe dị mma na ndị gọvanọ ga-anọcha ife a na-eme ha gba nkịtị ọ bụ ihe dị mma na ndị kpọrọ nwa ha sinetọ na ndị ọchịchị na ndị akpatara ego ọ dị mma ihe a na-eme ha gba nkịtị ọ bụ ezigbo ihe ka ọ bụrụ ezigbo ihe so anyị na-asị na ọ bụ na ịma na ọ bụrụ ezigbo ihe biko ka isoro anyị wee na-agbasa ozi ya were na-emekwa gịnị na-adụkwa ndị gọvanọ ha ọdụ maka na o meghị n'izu omenọnwa ekene m unu ana m asị ka m pụtakwa Igbo nwe m uhuruchi ọma no asị m ka mụ na ụmụnne m ka anyị tụ n'uche n'otekwana asị m ka anyị kpaa obere nkata na o nwere ife na-emenụ na-emetụ m n'obi nke ukwuu wee sị ka mụ na ụmụnne m ụmụafọ Igbo ndị ife ọma na-adị mma ndị ha bata n'obodo kpụrụ usi obodo aha afọ ụzọ maka izi ka anyị gụọ obere egwu a ga-eme anyị ka anyị mara ebe anyị si apụta ka anyị wee mara ebe na ihe anyị chọrọ n'elu ụwa anyị bịara ka m bụrụ nwa mmiri ka m bụrụ asị m ka m bụrụ nwa osimiri ka m bụrụ ma nwa akọ gị m ma dị akọ gị m ikwu akọ gị m ibe akọ gị m ka m bụrụ nwa mmiri ka m bụrụ ụwa abụ m nwa mmiri abụ m nwanne abụ m ikwu akọ gị m dị akọ gị m ụmụ akọ gị m onweghị ihe kọrọ m ma m bụrụ nwa mmiri ka m bụrụ abụ m nwa Olisa bi n'igwe abụ m nwanne ka m bụrụ ma m bụrụ nwa mmiri ka m bụrụ nwa onye ka ị bụ jụọ onwe gị ajụjụ a ịsakwana ya onwe gị ịbụrụ nwa mmiri bụrụ nwa Chineke okike mara na ha bụ ndị na-edebe ọgbamntụ ha na ụmụ ha gbara okwu m na-eje n'ebe ndị nne na nna nọ taa asị m na egwu ụmụntakịrị anyị ihe ya eme na-afụta n'ahụ 5 na ahụ 6 na ahụ 10 n'iru ọ na-atụ m egwu na-eme m ihe anya mmiri na-eme m ihe mwute wee sị ka mụ na ụmụnne m ụmụafọ Igbo ndị nne na ndị nna ka anyị kpaa obere nkata n'uhuruchi a ọmụwa eze nwaanyị dịbe ugo enwekwara ike ịkpọọ m eze nwaanyị agbara ngaza gị nwa osimiri nwa Amadioha ndị ihe dị mma na-adị mma nne na nna ibe m anyị na-echekwa echiche banyere ihe na-eme na ndụ ụmụ anyị n'oge ugbu a ihe eji wee marụ ndị Igbo gboo site na mbụ ndị na-agba mbọ ndị na-echu uchu ndị adara ụrụhụ ndị ada ene ihe mmadụ anya ma na-agba mbọ nke fa ndị na-achọ ịgba bọị mụta ihe ma otu ahụ otu obi mụta ka esi achụta ego ihe eji wee marụ ndị Igbo ndị ya awụ ha ihe ọwụ na ha bidoro ịdị ntakịrị ọ sọrọ ihe ahụ bụrụ tupu ahụ 6 tupu ofu ahụ ha bụ ezigbo ụba ndị nne na ndị nna ọ na-emezikwa na ndụ ụmụ anyị kịta ụmụ anyị na-achọ ego mbute ego yahoo ndị ọgba aka achọ uru
ọ na-amakwa na ihe bụ afọ anyị na-achọ ịpụ na chief na ahụ anyị. Ihe eji mara ndị Igbo ndị na-agba mbọ, ihe eji mara ndị Igbo ndị na-azụ afịa, ndị eji mara ndị Igbo ndị na-arụsi ọrụ aka ike. Kịta ụmụ niile a na-amụ n'oge ugbu a ihe ha na-achọ ọwụ easy life, ndụ atara afọ ebi, ihe atara afọ enwetebe ihe ha na-achọ. Ọ na-anọkwa ụlọ mmiri, ọ na-echekwa ụlọ echiche. Isi na ịmụrụ sọ nwoke na ọ gaghị emetụ ụmụ gị, marakwa na ụmụ gị ahụ ga-eje nụta nwaanyị. Isikwa na ịmụrụ nwaanyị na ọ gaghị emetụ ndị nke nwaanyị, marakwa na ndị nwoke ahụ ga-abịa nụrụkwa fa. Ana m agwa ọtụtụ ndị nne na nna ejikwanụ kwa ụgwọ akwụkwọ rie nri, zụọ nwa na akwụkwọ, kpọje ya ụlọ ụka azụ nwa. Ejighị ya amụrụ nwa. Ịmara azụ nwa, jee jụọ nne nnukwu nne gị ka ha si wee zụọ ụmụ ha. Ha na-aza ha onne anyị onne m, na-enere ụtọrọ na ụzọrọ ụkwụ nne na nna anya. Kịta onwere ozi nwa na-enere ụzọrọ ụkwụ ịha ihe akwụkwọ ogologo ogbo fonu, ihe ọ na-achọ ụkwụ ya isi ezu ushi ka ọ ya na-apị ya. Ha na-apị apịta nwa mpịtara ego, nwa na-apịta ego makwa na abụmọnụ dị ya. Onye iwoji ego ya n'ike ga-abụ nwa gị ọnụ bụ ya ọnụ emetụ ya. Ọ batago n'ezinụlọ hiri. A na-ekwu na Igbo na-ekpochasị ife ha ji wee biri. Ndị Yoruba ya aka ụka pastọ niile a na-enye mkpọtụ n'elu ụwa na ego private jet ihe niile, mmụọ dube ha dị. Ha da-akara ụka n'ihu mmụọ ha. Mana nke Igbo, onye nkwe ha na praise the Lord jide mmụọ ji wee biri fichapụ. Aka na-eti mkpu ka anyị mezie mmụọ anyị, ka anyị tete n'ụla na iwu ụmụafọ Igbo ndị eji ọrụ aka marụ, ịkpụ ụzụ, ịtụ ife ọtụtụ, ịgba mbọ jee bọị, mụta ihe, mụta afịa. Nwata jelu bọị oge ya eduhogodu n'elu, inye nwa ahụ kọbọ n'afọ ọ ga-eji ebe ọgaranya. Maka gịnị? Ọ mụtara ihe dị ime n'ebe ịzụ ahịa nọ. Kịta nwa nwoke ndị nna asị nwa m ahịa agbakọ bọị gụ nna ikwelu, o jee mụọ afịa, ruo ebe ahụ debe aka big man, nwa big man. Ọmụ abalị na awe bi ego echi ọzụgido maka ọdoro ya anya. Ihe eji mara anyị ndị na-eje bọị nke kịta bụzi ego mbute, ego ọcha gbute, ọcha gbute. Egwu Igbo, egwu ụmụazị ụmụ Igbo na-amụ kịta. Ihe na-ga-eme n'ọdịnihu ka m na-eti mkpu taa. Ndị nne ka anyị tinye anya n'ebe ụmụ anyị nọ, ndị nna ka anyị tinye anya ka anyị marụ na ije ka eji azụ nwa, afa ka eji azụ nwa, aja ka eji azụ nwa. Ifu ndụ nwa gị na-ebi adịrọ mma, jee jụọ ese ka ị marụ na onwe mmụọ gị niile na-eme ihe ahụ. Inye ya aja, nwa ha isi abata ya ụlọ ya wuo abụrụ ọrụ ndị ọgba kacha uru. Ihe nji ekwu ya na imirikiti ya akpọ m sị m na ha chọrọ ije obodo ewe. Ijikwana ego ije obodo ijikọ, mana ije obodo ewe na-agụ oshi ka ọwụ ihe onye ejiri ego ekwesịrị ego ya. Ụwa nwayọ nwayọ ka itete nọ n'ụra, itete n'ụra na ọ ga-adịla anyị mma. Itete n'ụla ka ụmụ anyị chigata mara ihe anyị ji mee ana, ka ha so anyị were ewe bịa ana. Itete n'ụla ụmụ afọ Igbo na ife na-emezi na arụmafọ. Ọ na-eme nne n'anya n'ọdịnihu, obi mmapụ na-abịa m. Mana m na-akpọkwu Chukwu, na-akpọkwu ana, na-akpọkwu ndị mbụ na ndị egede ka ha nyere anyị aka ka ihe a na-achọ ime Igbo ka ọ ghara ịbịa, ka ọ ghara imenụ, ka anyị zụgharịba ụmụ anyị, gosi ha n'ụwawu nwayọ nwayọ. Ada achụ ụwa n'ike, ọchụ ụwa n'ike ga-ana n'ike. Ihe ọ na-agbachapụta na nke ite ọ na-anọ na nke ọnụ, mana akpa na akpa na ọfọ ọ dị mma. Igbo nwe m, ọkwọ ka ọra mụ eze nwaanyị dịbụ ugo n'ọnụ. Asị m dodo ndị nne ndị nna, ịchụta ego dị mma, ịgba mbọ dị mma, mana ka anyị na-eru anya ụlọ, ka anyị dozie ụmụ anyị. Ya ndị ọgba aka chụrụ kazi nkụ, nwa ahụ na-ebute ego ahụ, na-ebu abụmọnụ, na-ebubatara ọnụ ụlọ. Maka njụọrị ndị nne na ndị nna ajụjụ, nwaanyị unu bido ụka obido na ana ngwurube nọ ọnụ, bido na mmụọ nọ na ana ngwurube nọ ọnụ. Ndị a na-asị unu ka eje kpochapụ mmụọ dube nna ya, o kpochapụkwa na nke dube nna nke ada ekpochapụ mmụọ ekpochapụ. Kwuo na ọmụwa eze nwaanyị Dibugo gwara gị ọnwụ na-eji mmụọ hiwe ana ngwuru ma ọ wụrụ mmụọ hiwe ụmụnna hiwe obodo. Unu si na unu achọrọzi onye ọnwụ na onye bịara n'ụwa onye ọdịnala ọkpọrọ mmụọ je dosi ofu ebe na-eriri nri, osi onye na-enye nri na alụ zere ụwa. Mmụọ anata ebe ọ na ndị ọbịa ogbugbo onu egbuwe ana na-ewedozikwa ya. Tetenụ n'ụra,
ka anyị mee ihe nọ n'ụmụ anyị na ife na-emezi n'oge ugbu a ọ na-arụ m afọ. Ụmụ anyị niile ndị nwaanyị nwe ozi nke nọ n'ụlọ, onye ọna na-achọ di butere ego, onye ọna na-achọ nke ọchọkwa inwe etu ego si bịa. Ka anyị tete n'ụla, ka anyị mezie ka ndụ anyị dịka eshinishi ahụ agwụ. Ka Chineke na ụmụ mmụọ na mmụọ ndị nna nna anyị ha ji wee bịa ụwa ka ha gbazie anyị, ka ha zikwana anyị ụzọ ha ji wee zụọ ụmụ nke ha anyị ewe ha ka nka. Nne anya kịta efu na ọnwụ ike kasị nkụ, ụmụ okorobịa na-anwụsịsị ọ maka ibe ha na-eti isi aka maka ọnụgwụ ndị nne na nna ezigho ha ezi ụzọ. Na akpọrọ nwatakịrị je suo isi n'ụlọ ụka kata nwere ife ọfụrụ uji chụọ oke ọgwụ, ụfọdụ na-apụsị ala n'ụzọ. Asị m ego mpụta na-apị pịa ka apịta ego unu ka a na-apị eji pepepe wee mara anyị gboo. Eji ịgba mbọ ọrụ ike, ịdị ike, ịzụ afọ, ije odibo wee mara anyị. Igbo nwe m ọkwa ka ọ ha m n'ọnụ, asị m ka anyị mezikwanụ ka ọ dị mma maka ife na-eme n'ala Igbo ọ na-emetụkwa m. Ana m afụkwanụ ya ka emee ya ka ọ dị mma, ka anyị chigha n'ụtụtụ a wole ụtụtụ chụọ ewu ojii maka abalị anyị ama afụkwanụ ya. Asị m ya gazikwanụ na Igbo nwe m. Ndị nne na nna ibe m, asị m Chineke gbaa unu ume. Ọ bụrụkwana ịmụta nwa wise na-ezo ya azụ, ọ bụrụkwana onye ka amụta na onye ka azụpụta. Asị m ka Chineke ka mmụọ nwe unu mmụọ kọrọ unu n'elu ụwa ka ọ gbaa unu ume, ka o zie unu ụzọ ma kụziere unu ụzọ dị mma. Asị m ya gazie n'ọfọ kwụ ọtọ nọ osimiri nwe m ka m na-akpọkwa nne mezie. Asị m ya mee mma ma gọzie unu ma chebe ezinụlọ unu ma gbaziere ụmụ anyị ma kụziere ha ebe dị mma. Ndị nne unu bụ ife, unu bụ ike nwoke, manyere unu ndị dị unu aka ma chukwuo onwe unu. Ọ na-eme nne chukwu onwe dị abụọ ụba, ụmụ abụọ ụba, ife abatala ụmụ, ife abatala di. Asị m ya gazie nụ n'ọfọkwa ọtọ hụrụ chiọma na Igbo niile nwe nnu ya gazie nụ n'ọfọkwa ọtọ. Igbo mma mmanụ Igbo ekelekwa m n'ọzọ. Unu afụgo ka nwanne anyị nwaanyị eze nwaanyị si wee nye anyị ndụmọdụ. Anyị na-asụ eze nwaanyị ya maala gị mma, mmụọ na-ejere gị ozi ike sibere gị ozi ike, mmụọ na-etiri gị ekwetị sibere gị ekwe ike. Ebe isi bịa ụwa ka mmụọ ebe isi bịa ụwa ka ọ bụrụ ezi mmụọ na-enye gị otito, na-enye gị mbuli elu, na-emekwanụ gị iji wee bụrụ ihe bụ bụrụ eze nwaanyị. Ọ ga-adịrị gị mma na Eke, ọ ga-adịrị gị mma na Orie, ọ ga-adịrị gị mma na Afọ, ọ ga-adịrị gị mma na Nkwọ. Okwu niile ahụ i kwuru bụ ezigbote okwu mgbamume. Ụmụnne anyị ọ na-anụgbu ya ka o si wee daa. Ka anyị wepụ na aka enwe n'ofe bifọwa aka mmadụ. Ihe ọjọọ anyị na-emekọnata n'ụdị na anyị na-achụ ego, ọ na-edubazi anyị n'ihe isi ike, ọ na-eduba anyị na njọ ogbugbu, ọ na-eduba anyị na-anwụzi ọnwụ ike. Biko unu ka anyị wepụnata aka. Ihe anyị ji achụkwanụ Biafra maka na nsogbu a niile dị na-adịgo too much. Ọ bụrụ na anyị che nne nọrọkwa na nwa Naijiria, ihe a na-eme ga na-emekwa, ife a na-eme ga na-eme. O nwere ihe megide ka anyị nọnwụ na Naijiria wee chenji nwa abụọ anyị a. Ihe chụpụrụ anyị ji wee nọ n'ime abụọ maka na Naijiria jọrọ njọ, ala Naijiria jọrọ njọ. Ọnya ka anyị ji wee na-eme ife anyị na-eme n'obodo oyibo bụ ihe adịghị ọma n'iru Chineke, na-adịkwuru ọma na omenala Igbo. So nya ka anyị ji gwa almost ndị a niile na-emechi ihe ọjọọ a na-ebo ntụ na-ame yahoo yahoo. Oge a ka ị ga-ewepụta ndụ gị, wepụta ife niile nke ị nwere, wepụta ike ka anyị wee kwapụ Naijiria n'ụzọ. Anyị na ihe niile unu na-achọ n'oke nọdụ n'ụka n'ala Igbo. Biko onye chee na onye chekwa na ọgaị ka ọ na-arụ, ọ bụrụkwa gaị. Ị na-egbu onwe gị, ị na-egbu ya generation. Igwucha ndị ọcha wayo, ndụ gị ụwa ọzọ ya abịa, a ga-egbu wayo. Itichekwa ahụ file na-erucha na gaị marị mgbe ụwa ọzọ arụ gaị ọ arụ ọnwa gị. Onye na-akpata n'ike na nana ike, ogbu mma na nana mma. Agwago m unu si unu ọ bụrụ kịta na ka anyị pụtasịa n'ife a were ọ bụrụ na ndị niile na-ebu ntụ na Malaysia, na-ebu ntụ na China, na-eme yahoo yahoo na China, na-eme yahoo yahoo na Indonesia, na-emekwu na Malaysia, na-eme ma na India. Ọ bụ na ha che niile wepụta isi aka, anyị che niile wee chọọ Biafra, nwetie nke taa ka nke echi.
anyị na n'ala Igbo fụ na ihe niile a kịta ọ dịrịghị izi ịkpata ihe niile ha na-achọ. Ọ dịkwa onye izi ibu ntụ, ọ dịkwa onye izi ime yahoo. Mana anyị chere niile jos wepụta ya jezi juo ebe a na-eme ya chefuo ụlọ. Ọ gaghị enyere anyị aka ahụ. Ọ gaghị enyere anyị aka. Unu na-ekwu anya ọ na-emekwu ndụ anyị na-anwụ n'ike 20, 30 anyị na-anwụ. Ọkwa maka ihe anyị na-emegasị o nwere ihe ọzọ. Ọ bụrụ ọga anyị. You are killing yourself. So ana m ayị unu nwa bụ ndị ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ụmụ agbọghọbịa anyị na-amapụzi n'ike na-agba akwụna everywhere. Anụ iru na be anyị kịta na ụmụ nwaanyị awụjasi everywhere. Onweghị na-ekwe anụ ha maka ịnụ ọ bụ ịnọ ibutegoro onwe gị mkpa ego. Onye ribeghị ihe ọrụ na anụ nwaanyị. Nwaanyị bata n'ezinụlọ chọbakwa na ego eji wee dozie onwe maka ịma na every month nwaanyị ga-egoriri 1 or 2 things o ji echekwa onwe ime onwe. Ọ bụzi na ọ dịrị ọchọbụ ụzọ ọzọ esi wee mee. Nwaanyị na-ejezi etinye ọgbọ nna ya ka o wee dishon o nweta that monthly money o na-eji take care of herself. Ya bụrụ gịnị? Ya bụrụ because na anyị nwere bad government, bad leadership. Anyị na-etikwa n'ukwu ka anyị chere na-etite n'ụra. Hapụ ụmụ ikorobịa otu anyị kpabasịrị n'obodo oyibo. Anyị chere na-eto ọnụọ si na ọka anyị nabazi ụlọ kịta na ịfụ na ndị a kịta na ga-achara anyị n'oche anyị edozie ebe anyị. Mkpu anyị na anyị na-eti n'obodo oyibo ọ dịghị ka anyị na-eti ya na anyị chọrọ iti mkpu. Mkpu anyị na anyị na-eti ụwa kwesịrị iti ike ọnụ wee firi anyị. Ọ dịghị ka ha nwa na onwe ya hụrụ anyị n'anya hapụ itinye ọnụ. Ha hụrụ anyị n'anya. Ihe anyị na-ata afụ na be ha ha chọọ dị mma. Okonwe vidio nke nkiri one boy nọ ọdụkọ Germany wit ụmụazị na-abụ ọ mụrụ amụ wit nwunye enyerekwa ya akwụkwọ achụnakwa ya chụpụ ya si ya na Afrịka nwoke na-ebe na enwere 1 naira kemgbe ọ nọ ebe a 9 years o nwere 1 naira 9 years nwee ụmụaka mana o nwere ego eji wee zụrụ ụmụaka. Onwe ndị ka na-agba mbọ ka ha gbago Germany. Isi be anyị je Germany 2 million 1.5 ijezi ejebe ahụ ị nọ na ihe edi ma nweta 1 naira na-achịakwa slavery. Anaghị nke niile ị nwetara enweta. Onweghị obodo mụnwa na ụmụ amabeghị nkịta na-aka situation ha sa aga. Ya ka m jisi Chineke oke abịa ma ya nye m ikikere m ga-eji na-akwado Biafra n'ụzọ pụrụ iche maka na enweghị ezigbo obu na-abụrọ Biafra. Kịta na the boy kịta na wute ụmụaka ya na-abụ ọkwa Europe nwe human right, ọkwa si na Germany nwe human right, mana ọkwa chụpụrụ ụmụaka chụna ha Italy na ka France oruzi ebe a na street ka ha nọ wute ụmụaka oyi a na-atụ ụmụaka. Ndị ọcha ga-emenwu ụmụ otu ahụ ha ga-emenwukwu ụmụ ya otu ọ dịrị. Mana maka ọ blak na ịka nwa ha na-ata afọ anyhow na ebe a anụ ndị be anyị nọkwa ebe ahụ ọ bụrụ onye be anyị dị ife ahụ dịka onye Ghana I think Ghana or something like that. Mana ndị Ghana kwesịrị ịbịakwa ekwesị inwe ndị Ghana nọ si n'obodo a nọ Germany enyere ya aka na ọ bụ na ndị gọọmenti enyere aka mana gịnị ndị Afrịka inyere onwe ha aka. Ihe ndị anyị dị ka anyị fụchara sị mba ka anyị nwa bụ IPOB anyị na-azọ ọnụ ugbe nwa na-agba n'ọsọ ka anyị bidogoro mebụl praktis ka anyị esi wee na-ebi ndụ na ọ bụ na Biafra bịa. Onye mere ife iji fụ onye ejesi bịata na ezinụlọ famili IPOB bikos anyị na-akụzi ọtụtụ ihe dị iche iche dị. Anyị na-achọ ka anyị bucheta lọvụ ahụ Obinwannem. Sana m ekele eze nwaanyị o nyere anyị ezigbo ndụmọdụ ana anabatara m ndụmọdụ ahụ ana m enyekwana ugboro ugboro na Obinwannem ezinụlọ ana m asị gị nwa nabatakwa ya tinye ya n'ọrụ. Ndị nne tinye ya n'ọrụ. Ọ bụghị nwa gị magoro obodo oyibo jee mata ike budata gị ị na-asị na tọn gị nke gị eruo na ị na-eri ego nwa gị zute n'oshi ego nwa gị bute na wayo. Eji ugwu wayo mara anyị nwa eji izu oshi mara anyị. Ịmakwana mgbe gboo na onye izu oshi otu ahụ a na-ama ya kparịkparị kịta na ya iji gwa onye ọcha wayo gwupie na-amanye elele bụ gaiman. Onye ka igburu a human being like you ka igburu wayo. Onye ọcha bụkwa mmadụ ka ọ bụ ka gị nwa ọkwa chi kere ekere gị. Ọ nọ ka onye gwukwara onwe ya wayo. Anyị na-azọ ka anyị jee bie ndụ ka Chineke si ka anyị nwa bụ ụmụ Igbo. Unu ekwechiri ndị ọhaneze ndị Igbo kwechiri na-emere anyị ihe ndị ọhaneze ndị Igbo.
ịhụrụ ya kedu ihe ha ji amacha chọrọ eri ji n'obodo oyibo ha na-eri ji n'obodo oyibo kịta na-eme ihe n'obodo oyibo na-eme kọlchọ ndị banyị n'obodo oyibo bikos na ha amụgo ezinụlọ create their own family n'obodo oyibo ha achọghọzi ịna ụlọ ọzọ ha amago na ụlọ abụrụzi ebe a na-eche eche ịna n'ụwa ọzọ mana anyị nwa ka chọrọ ịna ya ka anyị ga-eti mgbu ana otu anyị si chi ịna ị gaghị anọzi na-akwado ndị na-egbu anyị egbu na be anyị ntose ka ị wee gosi ha ndị na-eme kọlchọ anyị onye ọbụla na-eme kọlchọ ndị Igbo n'obodo oyibo must stop it or we stop it for you. Ichi ime anything concern culture ndị Igbo jee n'ala ndị Igbo wụsara ha ọjị na mmanya n'ala Igbo narị ha ike ọzọ na chi ebe na-eche ụmụ ihe a na-emeche traditional n'obodo oyibo it will already stop self. Next year unu ga-afọ ọzọ anyị ga-eji wee bịa anybody kpukwu okpu mmemme kpukwu anything n'obodo oyibo will be destroyed. You will go back home and do that thing. Ka ụmụnna anyị wee marakwa nke unu o si wee dịrị unu and ka o si wee dịrị unu na nke o si dịrị ha. Ọ bụghị ịbata obodo oyibo gị na-eme ị na-afọmụrụ ị na-afọmụ big ị na-afọmụ comfortable but ndị be anyị na-anwụsịsị look at ụmụ family bụ na Abakaliki almost 10 people amasaka ha nke a na-agwa gị bụ ihe mere ụnyaahụ nwanne ụnyaahụ busisi ezinụlọ chọọ ka egbukwa ụmụaka o nwere nke nkịta ụmụaka na-aba hapụrụ ụtụ ime ka ndị ga na-azụ ụmụaka ahụ anyị nwekwa gọọmenti na-azụ mothers baby family nke ga-anọrọ ọfụma n'obodo oyibo family ndị nke be anyị na-ata aja afọ na be anyị inweghị human sympathy inweghị love n'ime ndụ ị na-ekwusi na-eri ji n'obodo oyibo ị na-eyi akwa ị na-eme traditional ị na-ebu mmọnwụ anyị nọ na be anyị ihe ọma Chineke nyere anyị ihe ọma Chineke nyere ala Igbo ị na-ebupụzi ya ebupụ ịnọ n'ịgbapụrụ agbapụ bekwara ebupụkwa kọlchọ anyị ebupụ ọ na-esi anyị mara na mbe na-abụ nke bụ oke na-esi anyị mara mbe na-abụ nke bụ oke ka anyị fụkwa onye ọzọ ya eri ji anyị ka hapụrụ unu na-ericha ọfụma dị sie ka anyị fụkwa na-esie nke a bụrụ na ihe anyị chọrọ ọsọ bụ politics ka anyị chọrọ politician ka anyị chọrọ ọsọ kịta next year the whole people na-eme gathering na ọhaneze ndị Igbo niile nọ n'obodo oyibo must band. Onweghị onye ihe dịka obodo oyibo onwe ihe dịka ọhaneze ndị Igbo n'obodo oyibo again until Biafra restored. Zie na ozi a maka this begin atụnyegwukwa m n'azụ a ekene m unu niile o nwere vidio m chọrọ igosi n'ọzọ na ọ bụ na m ka nwere ohere nke a vidio onye ndị ụka ịma na-asị anyị na ndị ụka na ihe masị gị na-eniri gị ọgwụ na be unu eniri gị ọgwụ na be unu nwanne gị nwoke eniri gị ọgwụ nwanna gị eniri gị ọgwụ ndị ụka na-agagharị anyị gharịgharị kwata bụ ụka ndị ga-eje ụka ga-eje ụka mana ọ bụ na unu fụchazie vidio akịta na unu agwa m ihe unu fụtara unu enega anya kịta na iruo n'ala Igbo kịta na ihe na-ewu niile bụ ụka deceive is everywhere mana nsogbu adịrọ anyị na-abata na culture ndị Igbo ọsọ ka ha ga-agba very soon watch ya na vidio kịta ma egosi unu agwa m ihe unu fụrụ n'ime ya. Simeon, sir, I don't tire for this prayer. come. No. Come, let's talk, me and you. Huh? No. What do you want? It's not God too much. Come, let me tell you, let's talk. Come, let's talk, me and you. Guy, get up. Raise this leg, let me see. This your left leg, raise it up. My leg. This your left leg, raise it up. What is this? Remove this thing. Court now can not boy and never tell up our sin or go for a guy. What tell you? Just come out. Come up. I'm a one of the people. Wait up and when what I trying to tell me. Now no we shall keep telling me Etienne and my brother collected money and telling them that the working something there. What does that mean? Court now my hand here. No go my dear no. Never I'm court no go can the video no go about ya the video is going off. Yeah. Court no go about ya na go rapid pass on refuse me. I'm a mad person that from beginning. That money must be refunded my present or else I will lose my life. Let person die here right now. Court, no, don't call me. Don't call me. I'm not coming. No, don't. Not that money must be refunded. Come here, yes. No go. They are not by here. Court, no, I can look at my hand here. Remove this thing. Nah.
Para tuba jodiri tuku maduku tuba jodele nde muo egu maweko aka akatuma sampannuku ha ozogolo maleno para tuba jodiri tuku maduku tuba jodele nde muo egu maweko obodo jizike nu beseruna obodo yibo obiego ogidi bobo ogbonu mudu mogo anye je muri beti o gaya ye je muri beti odumaka muje timo odumabo maweko odumaka muje timo oduma bomma webo ifuna mawoli muridodo osetie muridodo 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 kilo of Africa flow mama ezoto yomunza kambelo wa mama da ko wanya okechukwu nyele mu mara ko yenamia iye mbule mena da ko wanya otime alako ane kambelo ahutaba aga imabanu no ye promise ana pomo ni beribe pomo ye ohumanya apulimo kawera kamusugo wemo ara kona muna fara ara kona muna fara ojuke menjo ara kona muna fara. Ndị Igbo ọma na-ege m ntị ekelekwa m n'ọzọ anyị abịago na nchịkọta unu afụgo vidio ntiri unu ebe a kpọọ nọ pastọ fuge ife a ka anyị na-ekwu ife a ka anyị na-eti ichi ife a ka anyị na-agwa ụmụnne anyị onwere onye na-asụkwana gị na ihe na-eme dị njọ mana onye ị na-ejekwa eme ihe wuti dị njọ ndị ụka dị njọ pastọ dị njọ enwere ndị ụka nọ n'ala Igbo kịta bụ ezigbo mmadụ ha nche niile bakpa ha ka ha na-achọ ha enwere onye bụ ofu from beginning to the end enwe onye bụ ezigbo mmadụ akpa ha ka ha na-achọ ha ji maka ala dịrọ ọma wee na-erizi uru dị n'ime asị gị na mama gị bụ nsogbu ije gbagbuo mama gị asị gị na papa gị bụ nsogbu ije gbagbuo papa gị asị gị na enyere ọgwụ na be nna gị ije wusebere ụmụnne gị niile igwe asị gị na osisi nke a dị na ezinụlọ naghị egbu ya ije na eziokwu asị gị na ego eji weje egbu 5,000 naira 10,000 50,000 200,000 ije kwụ ụgwọ ejije jere gị ọrụ ezinụlọ ihe ndị a niile rubbish ya bụrụ ụkwụ ụmụaka ụkwa ga-efinishi those efforts and oge efinishi ya gị nwanụ anọ isokwu ya o onye mere anyị ji agwa gị pụtago n'ụlọ ụka for now kwụsị ije ụlọ ụka n'oso na-eme gị ihe na-eme gị mana ị gaghị aghọta ọbịa n'ike ekele m n'ọzọ wee na-asị ka Chukwu bịa maka ekele n'igwe n'ala ka ọ gọzie unu gọziere aka unu gọzie ife ọbụla nke unu na-emebe ezigbo ya na-abụrụkwa nke bụ ajọ ihe nke onye ọbụla na-emebe ezigbo ya maara ya mma ya dịrị anyị mma na eke n'orie na afọ na nkwọ mmụọ na-ejere ndị Igbo ozi jebere anyị ozi na mkparabụ wee ebe ọbụla anyị nọ ụwa niile anyị nwa bụ ndị kwetere na Biafra ga-abịa Chukwu bịa ma nye anyị ife anyị ga-eji nweta Biafra anyị nwanọkwa n'ime IPOB Chukwu bịa ma nye anyị ụgbamume na ife anyị ga-eji wee na-eme ka IPOB na-aga n'ihu nke ọma Chukwu bịa ma ana m ayọkwana gị n'ala Igbo ndị niile bụ ndị IPOB ma ndị kwetere na Biafra biko kpuchie ha ọkwara ha ọ bụ ndị a na ndụ ha n'iyi ndị enweghị ka ọ dị ha ndị amarakwa ka a ga-esi wee gbanahụ ya bụ ọnwụnwa Chukwu bịa ma anyị na-ayọ ọgụ jebe nna anyị njem ihe ọbụla anyị planụrụ ka anyị mee ndị ile anyị anọ n'obodo oyibo ma ndị nọ n'ala Igbo ka ọ na-awụ ọkụ otu anyị si plan ya emene ka ihere mee anyị kama ka ihere eme ha nwa bụ ndị nzuzu na-achọrọ ka ha tete n'ụlọ soro ụzọ nke gị nwa bụ Chioke nyere anyị ya ka nna ya kwere ya emezuru anyị ihe niile m yọrọ gị n'ụbọchị tata n'aha gị nwa bụ Chukwu okike abịama ise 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 ekene m unu ọkakwa mụ bụ Maazị Okechukwu Obinwannem ndị Igbo ya mara unu mma ka ọ dịkwa na agba ọzọ echi ndewonu.